Ọhaneze njem ọnụ ọhaneze ndị m jiri biri ekelekwa m unu ụtụtụ ọma nụ matakwa nọ n'ọka bụkwa n'oge ụtụtụ ọma mata nọ nọ na site n'isi mbido telivishọn ka m si ewetara unu ya bụ ihe mmemme ụtụtụ ọma nọ ọbọrọchi Kelechi dịka m siri agwa gị mbụ ihe bụ isiokwu bụ mbesi gị gbacha aja niile ị ga-agba onye hapụrụ ya unu dum ọ bụ mmụọ unu dum ihe ọbụla ọ sọrọ gị kpọọ m ahapụkwala nke bụ gịnị ụwa ọma Afrịka ụtụtụ ọma nọ mana ọ na-abụ m kwudobe o nwere ihe na-akwudobe n'ihi na asịrị ihe nwoke ji eme ọnụ bụ ihe ọzọ nọ ya n'akụkụ nke a abụghị nke lekwa ya lee ya maka gịnị o tozuru ma mma osodi edozi akụ osodi akpata akụ sokwara dị ma na-ebibi akụ ngwana nwaanyị ọma kelee n'ụmụ Igbo ọhaneze ndị ọma ndị anyị ji ebi ndị anyị ji eme ọnụ ndị ọ na-awanye na-erota obi aṅụrị ya na-akpa anyị ụtụtụ ọmanụ anyị ji obi ọma na-anabata unu n'ife mmemme ụtụtụ ọmanụ n'isi mbido telivishọn ebe ọ na-akpọtụ ebe ọ na-agazi ebe ife niile na-eme dịka o siri kwu na ọkwụ akwụdebe nya akwa mfụ ha na-ejiri mọkpa na asatọ hakwazi ọkpa na anọ na eji mọkpa na asatọ wee mee gịnị kwụ na mma na ọkwụrụ otu akwụdebe ha na m ọnya ọnụ ma na-agbazi nya ndị oyibo na ndị itiri asị na ọ na-enye m inspiration nya nna ọ na-enye m inspiration nya anyị burukwa na-abịa udo dịrị unu ndị be anyị ndị na-ekiri anyị bịakwana ka anyị si abịa jirikwa isiokwu na-apụ anwụrụ ọkụ gbara ọkpụrụkpụ were abịa ekwute unu tata biko ebe ọbụla ị nọ na nke tata anyị na-ekwu ihe gbasara onye ọbụla o metụrụ nwoke metụ nwaanyị metụ ndị na-arụ ọrụ ndị na-agụ akwụkwọ ndị na-azụ afịa ya ebe ọbụla ị nọ ihe ọbụla ị nọ n'ime ihe ọbụla ị na-eme isiokwu nke anyị na-ekwu tata o metụtara gị o metụtara onye agbata obi gị maọbụ onye nọ gị n'akụkụ ya ka anyị ji wee sị bụrụ oche ọ bụrụ ọpapa ka ị nwede were ọpapa na ata ka ị wee na-eme gịnị na-egere anyị ntị n'ihe niile nke anyị na-ekwu tata ọgbaba gị n'ime nwere ka ọ bụrụkwa nọ na-enọ gị n'isi mbido ama m na onye agbata obi gị nwere ka ọ bụrụ nọ n'isi mbido ka kewe nso ịgara ụlọ ya nke taa ọ bụghị nsogbu nke taa abụghị ụka gaa nso si ya bụ iko na ya chọrọ ime gịnị igere ụtụtụ ọma nọ maka isiokwu mere gịnị gbara ọkpụrụkpụ takwada anyị si oru ebumazụ anyị ga-atụnye ọnụ isiokwu anyị nke taa bụ gịnị bullying ndị iti na-akpọ ya bullying mana anyị bịa n'asụsụ ndị ime ihe dịka anyị onwe anyị bụ ndị ma ihe ọ bụ gịnị mmegbu matakwa na mmegbu dị n'iche n'iche mmegbu nwere nke okenye nwere nke nwata mmegbu nwere nke ụlọ ọrụ nwere nke ụlọ ụka nwere nke ụlọ akwụkwọ nwere nke ụlọ akwụkwọ nwere nke ọha obodo mmegbu nwekwara nke anyị onwe anyị na-ekwu okwu nke anyị na-ekwupụta mmegbu nwe nke si n'anya emegbu onwe nke si n'uche emegbu kama ihe anyị na-aga ikwu okwu ya bụ gịnị nke anyị kpọrọ ọnụ taa bụ mmegbu ịchịkọta ha niile mmegbu ka ọha na uju ụdị ọbụla ọ bụ gịnị mmegbu dịka o si na-adị anyị ka kwere gị nkwa matakwa na ọka bụkwa n'isi mbido telivishọn bụ ebe anyị si ewetara unu ya bụ gịnị isiokwu gbara ọkpụrụkpụ mmegbu ọka bụkwa n'oge gịnị ụtụtụ ọmanụ ọbọrọchi mee gịnị Kelechi ya ọ bụrụ otu o si adị bịa osodi akpata akụ ka m jụọ dị gị ajụjụ a ama m ka m jụọ gị ajụjụ a eleghị ihe na-akpata mmegbu gịnị bụ mmegbu gịnị bụ mmegbu na ajụjụ gị ka ebe m ebido dị ebido mmegbu dụkwanụ n'iche n'iche dịka isi wee kwu o nwere types ndị iti ya si na types ọ dị n'iche n'iche mana ka nkọwa ya otu o ya esi wee ma onye iti ma onye ọbụla ga-esi ghọta mmegbu mgbe mmadụ nya ọdụ ka mmadụ ibe gị ike i were ike ahụ ị nwere were akpagbuo onye ahụ were emegbuo onye ahụ ị nwere ike na-ewuru okwu ọnụ ka iji were emegbuo onye ahụ nke ndị dị na-akpọ verbal bullying ị nwekwa ike iji omume gị na-akpagbu mmadụ ibe gị nya ụzọ ka nkụzie nọ iche na ị nwere ike ịkpawute mmadụ ibe gị n'ifiru na ịka onye ahụ na ịka ya ike iwe na-emegbuzi ya emegbu nke bụ eziokwu bụ na mmadụ ịhapụ ihe oche o kwesịrị ime ya mewe ya n'ụdị ahụ o chere na ọ bụ ya ka mma na ọbọgọ ya were akpagbuo onye ọzọ maka ya were na-akpagbuo onye nọdebere gị n'ekwanụ ya n'ụdị ike abụghọ n'ụdị iji nwayọ mee ya nke bụ na onweghị onye ga-agwa m ihe m pụrụ maka na iche mee ka onye ahụ ike nke a ghara ilofu nke ahụ ka i wee megbuo ya maka na onye mmadụ ka ike ka ọ na-eche na ọ ya emegbu nke ahụ bụrụ ihe bụ gịnị mmegbu nke bụ eziokwu bụ na anyị aghọtala ihe bụ gịnị mmegbu ọ bụrụ na ị ka na-abata gakwala ebe ọbụla chere